Ọhaneze, ekele m unu. Ndewonu. Aha m wụ nwa amadi Stanley Obinna Nwachukwu. Awụ m onye Ụmụahịa nke nọ n'Abia steeti nke obodo anyị Nigeria. Agụrụ m akwụkwọ site na ọtakara ruo nke ndị bekee kpọrọ praịmarị, na nke ndị bekee kpọkwara sekọndịrị na obodo anyị Nigeria ebe a na-akpọ Afugiri. So ebe ahụ ka m si gụọ akwụkwọ dịka ndị bekee kpọrọ sayensị, bịa nwetazie mahadum nke dị elu ebe a na-akpọ University of Nigeria, Nsụka. Ebe ahụ ka m gara ga mụọ ka esi eme mgbakọ na mwefu nke ndị bekee kpọrọ accountancy. So emechaa m ebe ahụ, enweta m asambodo nke ndị bekee kpọrọ second class upper. Njirizie ya gabazie obodo oyibo, gaga mezie nwetakwuo akara ọzọ ndị bekee kpọrọ masters degree na South California University, United States of America. Otu a ka m si gụọ akwụkwọ. Dịka nwatakịrị oge anyị na-eto eto, a mụrụ anyị n'ezinụlọ ebe anyị dị 5, ụmụ nwoke 4, ofu nwaanyị. Mụ nwakwanụ bụ onye nke abụọ. Mgbe anyị na-eto mgbe anyị ka dị 3, ọ dịka ọmụnwa wụzi onye na-arụzi ọrụ onye nke mbụ, na-ebu ibu nọ maka na mgbe ahụ nne na nna m ha nọ n'ọrụ oyibo. So mụnwa na-ebu ibu dịka anyị na-eto. Ndị mmadụ sịkwa m na m ọ dị stubborn. Ama m ma ndị stubborn, but ha sị m ọ dị stubborn bụ ọ na-enye nsogbu, mụ na-akụ ndị mmadụ ihe. Bịa lewe onwe m anya otu m dịcha gentle dịka ndị bekee kwuru, ya na agbanwoju m anya otu m si dị stubborn. Anyway, mgbe anyị na-eto abịa mụọ ndị nke ọzọ, nne m abịa banye ọrụ nke a na-akpọ midwifery n'okwu oyibo. Ọ na-eme ya. Nna m wụ na onye na-arụ na nke ndị oyibo na-akpọ bank, First Bank of Nigeria. Anyị na ya ebighị. So anyị na-etokwe na-aga, ihe na-agakwa nnọọ dịka ihe na-aga nke ọma. Anyị nwa ndị a mụrụ na ngaji igwe ndị oyibo na-akpọ silver spoon. Anyị na-aga, ndị ibe anyị na-emekwara anyị anya ụfụ dịka otu ihe si na-agara anyị nke ọma, maka na nna m lụrụ nwaanyị ọsịsọ. Ọ na-adị m ka nna m ọ lụrụ nwaanyị na afọ 18. Amaghịzi m afọ ole nne m nọzi mgbe ahụ. So ndị mmadụ na-asị, nwoke a lụrụ nwaanyị otu a, mụọchi ụmụ otu a, kedu ka o si ebu ụmụ a na afọ na ọnọ? Mana Chineke enyekwere ya aka, ihe na-agara anyị nke ọma. Anyị na-eto na-aga, gụọ akwụkwọ anyị nke ọma, gụchaa ya, ihe na-agakwa nke ọma. Abịabịa kpọbata nna m, asị ya ha ọ kwụsị ọrụ na ihe ndị obodo oyibo ndị bekee na-akpọ eze igwe. Ọha nwere ya n'aka, ha lọta sitere ụlọ ọrụ lọta, bịa chịa obodo. Oge ọ batara ka ọ bịa nara n'ọkwa ịchị obodo, ọ bịanụ emekwa ememme dị n'elu ya. Onye ọbụla aṅụrị ọṅụ, erie aṅụọ, adịkwa obi ụtọ, ihe na-agakwa. Ọ nọkwara na-achị. So ọbịbịa sị mụ na ihe mekwara okwu tinye mụ na akwụkwọ dị elu ka m gụọ mgbakọ na mwefu, na ọ ka m nwee ike nọchitekwa anya ya, ọ fụta ka m nọchite anya ya n'ụlọ akụ nke ndị bekee kpọrọ bank. Ekwekwe m. Mana ka anyị na-agakwa, mụ na ndị oyi mụ na-aga, ihe na-egbanwere anya, bịa na-enweta different inspirations na business. So agakwuru m nna m, asị m ya, lekwa ihe m na-agụkwa wụ mgbakọ na mwefu. Agakwa ma practice kwa the profession. Wụ naanị ịrụ na ụlọ akụ ngala na practice the profession. Nna m iwe ya. Ọ sị gịnị?
na onweghị ihe ọzọ ọbụla nna gị ime lawo gị ịnọchite anya ya n'ụlọ akụ. Sị ya wee ka anyị na-aganụ things na-aga nke ọma. Mgbe m mechara ha bịa post ụmụ na obodo a na-akpọ Edo steeti ma ọ gaghị afe nna m na palace obi ha. Ma aganụ sechaa nna m ebe ahụ, chikwa ebe ahụ, nwekwa ihe ndị bekee na-akpọkwa more experience la business. Fechazie nna m alọta m asịzi m nna m ihe mere ugbu a wụ na anatala m akwụkwọ asambodo ndị bekee na-akpọ visa. So achọrọ m isoro ụmụ ibe m ka m fọ ka anyị ga-agbatụ mbọ. Oge ọ hụrụ ọnọdụ visa, ọ marazị na ihe ọzọ ọ ga-eme maka ọ ma na ego ka emefuru nweta ya, ike agwụ ya. So nne m sị ya hapụnụ m, ọ hapụzianụ m agabanụ m, agazienụ m ebe ahụ. Taa ka m si gawazie ka m nwetakwuo asambodo dị elu, wee bịa gawazie obodo oyibo gụkwuo akwụkwọ ebe ahụ. Otu a ka m si bidozie mewe biznes, baa ya biznes ndị bekee kpọrọ importation, na-ebubata ngwa ahịa ndị bekee kpọrọ general merchandise, na-ebubata ya na obodo a bụ Nigeria ebe a na-akpọ Ladikpọ Blessed Warehouse. Ebe a ka m nọ na-azụkwa ahịa, ihe na-agakwa nke ọma, obere obere a na-emekwa. O nwekwara ofu nwa ọrụ m na-emekwa ọfụma, nsị ka m nyere ya aka. Akpọ m nna m sị m achọrọ m inyere nwata aka maka na ọ na-eme ọfụma. Ahụrụ m na ọ ga-emekwu karịa. Nna m onye hụrụ inyekwere ndị mmadụ aka, ọ sị m gaa n'iru. Akpọrọ m nwa amadi akpọfụ m ya. Dịka nna m nwe onye nganga, mụ ala onwe m amakwa m obeta ha sịkwara nwa onye nganga, bete mụ amaghị m akpọfụnụ m ya. Anyị na-emekwe ihe ibe anyị na-eme tili abịbịa nweta obere nsogbu. Anyị abịbịa nwee obere nsogbu, aga m ekwutacha ihe niile. So otu ahụ ka anyị alọta hụlekwa. Mgbe anyị lọtara bịazie abịa gaa chọọchị. Oyim ọkpọrọ m sị m ka anyị gaa ofu chọọchị anyị gara. Ebe ahụ ha abịa gwa m ihe ndị a na-agwa m, a na-akọrọ m akụkọ. Nnọzi na-elezi anya m hụzi ofu nwa amadi na-eme ihe ejije. Ebe ahụ ka m na ọhụ ya, ọhụ m oge ntị ha na-akọ ka m si na-akọ akụkọ m otu m si na-aga nke ha na-akpọ audition na the waka pass la obodo oyibo. Ọ sị m ụlọ ọ ga-amasị ya ka m soro ya mewekwa ihe ejije ebe a. Nsị ya wee sị nsogbu adịghị mana ka a na-aga n'ubi ka ji n'aka. So oge m bịa ruo ụlọ, mbịa agwatana ụmụnna m ọ sị m nsogbu adịrọ na nke ọbụla a na-eme ka emewe, mana ma ole anya ya nwawo onye na-achị obodo na-achịkọta obodo anyị na mana mụ nwawụkwa ihe ndị bekee kpọrọ prince, na mụ kwesịkwara ile anị ya nso ka m na-amatakwa omenala. Adịghị ama ọ fụọ ka mụ nwakwa nwee ike bido ebe ọpara nne m sị na ọ chọghị na ọ wụghị onye omenala. Ekwekwere m, mana mụ nwa abụrụ m onye na-alaiki n'ofu ebe anaghị m agbagharị up and down, na-agbagharị up and down. So ha echikwa m echichi prince ha. Otu ahụ ka m shikwe bido na-eyi uwe mwụda ndị prince, onye nna ya wee eze, na-agakwa n'iru. So a na-aga otu a ka m si meghekwe ya obere obere, so wekwe nwa amadi ana m hụrụ na nzukọ bayazie ihe onyonyo, mewe ihe onyonyo. Ọ gwụla.